n'aja misa dị asaa anyị na-ekpe ekpere maka onye ọbụla n'ebe a na ndị otu anyị niile ndị na-anọrọ ebe a maka ebumnobi onye ọbụla na-abụrọ njọ. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Tata n'ụzọ pụrụ iche anyị na-aka ụka nke 12 n'oge na-adanyeghị n'emume n'oge nke ụka iji kwado onwe anyị nke ọma ka nnukwu emume nke Eucharistia nwa ka anyị nyochaa akọ anyị na uche anyị chọpụta achọmokwu anyị chọrọ Chukwu ma yọọ ya mgbaghara. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ọnụ ụmụnna na-emeghela nke ukwuu site n'echiche n'okwu na omume na site n'ịrapụ ezi omume kwesị na m ga-eme site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji ayọ Maria dị ngọzi na ndị mmụọ ọma na ndị nsọ niile n'ụmụnna ka unu yọba. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, uru anyị na ndụ ebe. Udo dịrị mmadụ dị ya na-asọ Chukwu. Anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị sekpụrụ gị, anyị doo gị ebube, anyị ekele gị nnukwu ebube gị. Ekele gị nnukwu ebube gị. Osebụwa Chukwu, Eze nke eluigwe, Nna, Chukwu nna dị ike niile, onye nwe anyị Jesu Kristi, sọtọ nwa
Chineke mụrụ ose bụ Nwachukwu, nwa tụrụ Chukwu, nwa nke nna. Mere anyị ebere, nararịrị anyị. Mere anyị ebere, n'ihi na sọ gị bịa, sọ gị bụ dị nwenụ. N'ihi na sọ gị bịa, sọ gị o Jesu Kristi, kachasị dị elu, nyere m nsọ n'ebube Chukwu Nna. Amen, amen, amen. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ, mee ka anyị na-atụrụ aha gị dị nsọ egwu na na-ahụ gị n'anya mgbe niile, maka na o nweghị mgbe ị na-ahapụ iduzi ndị gosiri ike nke ịhụnanya gị. Site na dị nwenụ anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Job. Onye nwe anyị siri n'etiti oke ifufe zaa Job sị ya, onye kara akara nye osimiri iwu ebe ọ ga-ejedebe, mgbe ọ sọpụtara dịka a ga-asị na o si n'akpa nwa pụta. Onye yikwasara ha igwe ojii na ọchịchị dịka uwe, onye kpaara ha oke n'ọnụ mmiri sị ha, ebe a ka unu ga-asọrute, ebe a ka ebili mmiri unu ga-akwụsị. Okwu Kosebuwa. Give thanks to the Lord, his love is everlasting. Give thanks to the Lord, his love is everlasting. Give thanks to the Lord, his love is everlasting.
mounted up to heaven, they sank into death. Their hearts melted away in their plight. Give thanks to the Lord. His love is everlasting. They cried out to the Lord in their distress. From the stray he rescued them. He caused the storm to a change to breeze, and the beasts to sea stilled. Give thanks to the Lord. His love is everlasting. They rejoiced that they were calmed, and he brought them to their desert haven. Let us give thanks to the Lord for his kindness and his wondrous deed to the children of men. Give thanks to the Lord. His love is everlasting. Give glory to the Father Almighty, to his Son Jesus Christ the Lord, to the Holy Spirit who dwells in us, both now and forever. Amen. Give thanks to the Lord. His love is everlasting. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị nsọ deghara ndị Kọrint. Ịhụnanya Kristi na-eri anyị ọnụ mgbe ọbụla a tụgharịrị ya n'uche na otu nwoke nwụchitere mmadụ niile ọnwụ. Ihe ọ pụtara bụ na mmadụ dum kwesịrị ịnwụ. Ma ihe kpatara o jiri nwụchitere mmadụ dum ọnwụ bụ ka ndị dị ndụ ghara ịdị ndụ maka onwe ha, kama ka ha dịrị ndụ maka onye ahụ nwụchitere ha ọnwụ, bịakwa bilite na ndụ maka ya. N'ihi ya, site ugbu a gawa n'ihu, ọ bụghị ihe n'usoro ọnụ ahụ, ọ bụghị n'ihi n'usoro ọnụ ahụ ka anyị ji elekwa onye ọbụla anya. Ọ bụrụgodị n'ezie na e nwere mgbe anyị ma Kristi n'anụ ahụ, ọ bụghịkwa n'anụ ahụ ka anyị ma ya ugbu a. Maka onye ọbụla nọ n'ime Kristi enwee na ihe okike ọhụrụ. Ihe okike ochie alaala, nke ọhụrụ anọchiela anya ya. Okwu nke osebro ụwa.
ngọzi dịrị eze bịara n'aha Onyenwe anyị, udo dịrị ụwa, ebube dịrị igwe. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Mak dere. N'oge anyasị ụbọchị ahụ, Jesu gwara ndị ụmụazụ ya sị, ka anyị banyenụ n'ụgbọ mmiri gafee n'ofe ọzọ nke osimiri a. Ha wee hapụ igwe mmadụ ahụ, bakwuru Jesu n'ụgbọ ebe ọ nọ, kwọrọ ya n'ụgbọ gafee. Ụfọdụ ụgbọ mmiri sokwara ha n'azụ. Mgbe ha nọ n'ụzọ na-aga, oke ifufe dị ike bidoro ife. Ebili mmiri bidokwara na-amagharị, mmiri bidokwara ịbanye n'ime ụgbọ ha. Mmiri banyere n'ụgbọ ha dị ukwuu, ruo na ụgbọ ha chọrọ imikpu n'ime mmiri. Mgbe ihe ndị a niile na-eme, Jesu nọrị n'ime ụgbọ ahụ na-arahụ ụra. O jiri akwa afụkọtara afụkọta hinye isi ya. Ha wee kpọtee ya sị, "Nna anyị ukwu, ọ dịghị emetụ gị n'obi na anyị niile ga-anwụ ma ụgbọ anyị mikpuo?" Jesu biliri ọtọ, bara ifufe ahụ mba, dere jii. Ngwa ngwa ifufe ahụ kwụsịrị ifegharị, ebe niile dịkwara jii. O wee jụọ ụmụazụ ya sị, "Gịnị mere ụjọ ji na-atụ unu? Ebee ka okwukwe unu gara?" Ha niile tụrụ egwu, jụrịta onwe ha sị, "Onye ka nwoke a bụ?" Nwoke a ifufe na ebili mmiri na-eme ihe o nyere ha n'iwu. Ozi ọma nke osebụ ụwa. Otito dịrị Jesu. Ụmụ Chineke, onye jisi ike, onye gbakọta ghalụ, ụmụnne ya nyere ya aka. That's a good one. Ihe mmụọ na-ekwukebe bụ akwụọ ya ụgwọ nke ọ gbara agba. Mana nke unu ka mma, biko. Yes, ụmụnne ya nyere ya aka bụ the best. Ịghọtago? Alright, so n'ụbọchị nke taa, ihe nchọ ka anyị kwuo maka ya bụ ekpere. Ihe ọgụ niile a gụrụ taa na-echetara anyị maka ekpere. Ma anyị ma na ekpere bụ iwelite uche anyị na mmụọ anyị elu n'ebe Chukwu nọ.
o nwere ndị na-akọwa ekpere dịka ịkpakọrịta ụka gị na Chukwu ịkpa nkata. Ị nwere ike ịjụbazi onwe gị ka ihe o ji dị mkpa na anyị na Chukwu ga na-akpa nkata. Ihe o ji dị mkpa na anyị na Chukwu ga na-akpa nkata bụ maka na anyị mara na Chukwu fụrụ anyị n'anya, maka na anyị ma na Chukwu bụ Alfa na Omega, maka na anyị ma na Chukwu bụ isi mbido nke ihe niile na isi njedebe nke ihe niile. Anyị ma na Chukwu bụ eze bi n'igwe, ọgọdọ ya na-akpụ na. Anyị ma na Chukwu bụ ama ama amasị amasị. Anyị ma na ụfọdụ na-asị na Chukwu bụ anụ a na-agba egbe, ọ na-ata nri, ọ na-atachi, ọ na-achụ ụgọm, ọkụ ya? Yes. O nwere ihe a ga-eji tụnyere Chukwu, maka na ihe ọbụla o tinyere aka ọ gaba, nke o tinyere aka ma aga. Na ịdị ndụ bụ maka Chukwu. Ihe ọbụla na-eme na ndụ gị bụ maka Chukwu. Na ị nwere ezinụlọ maka Chukwu, na ị nwere ọrụ maka Chukwu, na ị na-eme ọfụma maka Chukwu. Ewepụ Chukwu, o nwekwa ebe anyị ji azụ aga. Ọ ya mere o ji dị mkpa na anyị ga na-eme ka anyị na ya dị na mma, ma o nwere otu ọzọ anyị na ya si adị na mma na-abụrọ ịkpa nkata with Chukwu. Ọ ya mere na ị ga-eji maa na gị na nwunye gị dị na mma ọ bụrụ na unu na-akpakọrịta nkata, nwoke unu ghọtara ihe a na-ekwu, ọkụ ya? Ya mbọchị ọbụla ị nata nwunye gị gba gị nkịtị no ekene, ịma na nsogbu dị na, ọkụ ya? Ya ikekwe ibu ọnụ dị ihe ode na target na ị ga-eri ofe onugbu, i wee bata common nnọọ asịrọ gị. Ebe a ka ị ga-afụ ụmụ nwoke na-eme nyocha akọ na uche. Ọ banye n'ime onwe echebe onye mara ọ pụtasịrị na ọ fụrụ m mgbe ihe nke a mere ka ọ gịnị. Ịgwago akpachara anya ọkọbaziere onye ajụrụ ya, ọ ka o si adị, ọkwa ịghọta ụdị ihe a. Mana ihe na-eme na ọ bụrụ na gị na mmadụ ada akpa nkata, mana ọ bụrụ na gị na Chukwu dị na mma, unu ga na-akpa nkata, o nwere ihe akọtara ya. And ofu mistake anyị na-eme bụ n'oge ụfọdụ we see prayer as the last resort. Anyị chee nọ mgbe ihe gbajuru dọrọ ka anyị tosiri ikpe ekpere. Ọ eziokwu na ekpere dị mkpa mgbe ihe gbajuru dọrọ, mana ekpere dịkwazi mkpa mgbe ihe na-aga ọfụma. Ekpere dịkwazi mkpa mgbe ị na-ebido ihe, ị na-achọ ibido ọrụ, ịgwa Chukwu maka ya. Ị na-achọ ibido ezinụlọ, ịgwa Chukwu maka ya. Ị na-achọ ije nlele akwụkwọ, ịgwa Chukwu maka ya. Ị na-achọ dị ịbịa ụka, ịgwa Chukwu maka ya. Ndị be anyị si na ejebe ejebe akọọla eze, anaba anaba akọọla eze. Ọ ya ka o ji dị mkpa na ekpere abụrụ sọsọ mgbe ihe gbajuru dọrọ. Ekpere bụ oge ọbụla ị ga na-ekpe ekpere. Anọ ya mere m ji respektịrị ndị na-eje ụka mbọsị ụka. A very good number of you na-adị eme isi ụka. Ana m respect ha because nọ ndị a bụ ndị mma na ekpere dị mkpa n'ime ndụ anyị. Ị ga-eji maa na ekpere dị mkpa bụ n'ihe ọgụgụ a gụrụ anyị n'ụbọchị nke taa. N'ihe ọgụgụ nke mbụ, o nwere onye a na-akpọ Job. Job tagidere afụfụ, tagide afụfụ. O bidozie nwebe nkoropụ. Obi ajụbazie ya oyi n'ikpe ekpere. N'ihe ọgụgụ nke mbụ taa, Chukwu wee bịa jụọ ya ajụjụ. Ya unu ma oge anyị dị obere, ọ bụrụ na achọ ịbara gị mba azụ nwatakịrị asị gị mme gị ihe m ga-eme gị, ịtakarịa Job n'afụfụ. Ifu gị ọ maka ụdịrị afụfụ Job na-ata, o nwere ka ihe ga-esi gbajuo dọrọ gị, even icheta Chukwu afịa gị arụ. Mana Chukwu wee bịakwutezie Job wee sị ya na o nwere ihe ịghọtara, na ọmụnwa bụ a and amen, na ọmụnwa bụ obu ngwongwo, na ọmụnwa ka ọ na-abụ ihe gbajuo dọrọ ịbịa kọrọ m ọ dịkwa mma. So kedu ihe iji wee chefuzie? Ka ihe iji na-enwe nkoropụ? Ị mara mgbe e kere gị? Ị mara mgbe a mụtara gị?
ihe ndị a niile iji etu ọnụ na ị nwere mechere wee anapụ gị ya. Ị mara mgbe e nyere gị, ị mara onye nyere gị, wee jụbụ ya ajụjụ. Job wee ghọta na a na-ekwukwe maka ya bụ eziokwu. Ọ ya mere o ji dị mkpa na ọ bụgodoro na ihe niile dị ka ọgha sago, echefuna na ị ka nwere ike ibutere Chukwu ihe ndị ahụ. And o nwere ụzọ ọzọ anyị si ebutere Chukwu mkpa anyị, nsogbu anyị, ezinụlọ anyị, ihe na-akpa anyị n'ofu n'ofu. O nwere ụzọ ọzọ esi ebutere ya Chukwu na-abụrọ site n'ekpere. Ekpere na okwukwe na-agakọkwa ọnụ. N'ihe ọgụgụ nke ịbụọ, Pọl dị asọ wee kọwara anyị na ihe anyị ga-eji na-ekpe ekpere bụ maka na anyị ma na Chukwu fụrụ anyị n'anya, maka na ọ na Chukwu fụrụ anyị n'anya ka o ji wee nwụọ maka anyị. Ama ma o nwere onye ọzọ nwere ịfụnanya karịrị nke a. Ama m oge ụfọdụ ụmụ nwoke ma ụmụ nwanyị ma ndị nne na nna, oge ụfọdụ anyị nwere ike na-ekwuye n'ọnụ mana anya ma emenwuye n'omume. Echetara m ofu nwoke, mmiri na-ezo, o nwere uduru agbarakata, ọkwụnụ ma ihe a na-akpọ agbarakata. O nwere uduru agbarakata na-ese nnọọ nke dị egwu. So nwoke ahụ n'anya n'ụlọ ya, ọ bụrụ na ihe a na-echechi agbarakata nọrọ n'ụlọ ya, o jiri nnọọ nwayọọ gbapụ. Ọ gbapụzie n'iro, cheta na nwa ya nwoke nọ n'ime ụlọ. Ịghọtago? Ebe o jeziri zoo, ọ nọrọ ebe ahụ, ọ nọ kpọọ nwa ya nwoke si ya pụtaba n'ebe ahụ adịrọ mma. Nwa ya si ya bịa duru ya, ọ si ya mba o ị ga-azọ isi onwe gị. Akwa ịghọta ụdị ihe a. Ị nwere ike na-achị ọchị na ị na-asị na mba ọ bụrụ maka ọ bụrụ mụ a m ga-abajeje easier said than done, right? Yeah. Mana Chukwu nwụrụ maka anyị. Echetara m oge m nọ na Nigeria, oge m bụ parish priest na Nike St. Paul's. M wee jee kpọọ ofu fada na-eme retreat rinne. Ọ mara eme retreat ka ọ bịa gwa ndị nne okwu oge August meeting. Ọ bịa kọwagidere ndị nne ka ha ga-esi na-afụ di ha n'anya, ihe niile kọgide kọcha. Onye ọbụla ebelivuzie na ha aghọtaghị ya na-ekwu. Then fada abịa kọwara m mbọchị maasị ikpeazụ wee sị m, hey, na ndị nne gị dị good, na ha aghọtaghị ihe niile a na-ekwu. Nsị ya oke, na nsogbu adịrọ. Anyị abịazie maasị, mụ na ya nọ na maasị. Ọ chọọ ka o demonstrate na ha ghọtara ihe niile ya kwuru. O wee sị, ụmụ nwanyị niile nwere ike nwụrụ di ha ebe a, ha kwụrụ ọtọ. Ụmụ nwanyị niile nọrọ anyị. Ma onye kwụbụ ọtọ, o tukwuruzi anyị. Wee sị na ihe nke a karịkwa. Hai, fada n'anya, o nete m anya, hai, ọnụ a niile otu, ha ncha ghasara aghasa. Ịghọta gị? So oge ụfọdụ anyị nwere ike ikwue n'ọnụ, mana oru na omume, ndị be anyị so oru na omume onye agba n'ọsọ, ọkụ ya. Mana Pọl dị asọ ka o si wee kwụsị ihe ọgụgụ ahụ bụ na ọ si anyị na oge ụfọdụ na anyị nwere ike ime mistake, mana ime mistake ejene nọrọ na that mistake ka a ga-asị na ụwa niile agwụgo na that mistake. Ọ dị mkpa na oge ụfọdụ ịhapụ ihe mere n'ikpeazụ gaba n'iru. Let bygone be bygone. Ndị be anyị o nwere egwu anyị na-agụ n'oge anyị dị obere na-asị, ịga n'iru bụ ndụ, ị na-achị azụ bụ gịnị? Ya, nke iru ka akwa na-agụ ya n'afa. Yes. Oge ụfọdụ ihe dị aga mere before, ị nwere ike ịhapụ ya, dịka na di gị chọrọ gị okwu, dịka na nwunye gị chọrọ gị okwu, dịka na ụmụaka gị emetere ọfụma. Ọ bụrụ ihe ọ ga-abụ oge ọbụla ichetere ya, oge ọbụla igosi na ike agba arụrọ,
Pọl dị asọ na-asị anyị na ihe ga-egosi na ị bụ onye ekpere bụ na iburu ihe ndị a niile tinyere Chukwu n'aka, then gabazie n'iru fresh, ebu na ajọ ihe wee na-aga. Ịghọtago? Let mistakes of the past stay in the past. Let our future blessings not be destroyed by our inability to let go of our previous hurts, previous animosity, previous hatred, and so on and so forth. So no, ihe a bụ ihe anyị na-amụta n'ihe ọgụgụ nke abụọ abịa n'ozi ọma Jesu Kristi wee na-akọwakwara anyị na mkpa ọzọ ekpere dị bụ na ekpere na-enye gị opportunity to rest, ka izuo ike. Nnukwu ọrụ ekpere na-arụ, because na anyị niile na-agba mbọ na Amerịka ka ihe wee dị mma, ka anyị wee nyere ndị nọ n'ụlọ aka, ka anyị wee mee nke a, ka anyị wee mee nke ọzọ, mana o nwere ihe anyị megide anyị emezuo ihe niile. O nwere ihe emegide is solve all the problems in the world. Ọ ya mere o ji dị mkpa imetụ izuo ike. Ndị be anyị sị na ugwu mụta mgbaji ukwu, agadi nwanyị, ụmụ nwanyị, no offense, agadi nwanyị mụta agakata eme gịnị? Ezuo ike. Yes, and eche m na Ọsadebe gụrụ n'egwu sị na onye ụgwọ ọnwụ ya na-ezuru ọrụ na overtime ama ezuru ya. So na ọ dị mkpa na anyị mekete anyị ezuo ike. Na anya n'ihe ọgụgụ nke ịtọ n'ụbọchị nke taa, gịnị mere Jesu ji wee sị ka anyị banye n'ụgbọ kwofere n'ofe nke ọzọ? Ọ ka o jezuo ike, ọ gwụcha ihe o ji maka ya kwuo ya. Mana oge o kwuru ihe a, ha ghọta ihe o kwuru, ha banye n'ụgbọ, wee na-eje, ebili mmiri wee bido, ihe niile na-achọ ịghasa. Ma meanwhile, ike ahụ Jesu Kristi chọrọ izu ka ọ na-ezu. O were akwa dị n'akụkụ wee mee pilo na-ararụrụ onwe ụra. Ụmụazụ ya sị, anyị afụnụrụ okwu ihe nke a. Ofu onye bịa kpaa ya aka sị ya, Jesu, ọ bụrụ egwu kwụsị ya. Ihe ị na plan ọma wọk, ka ị ga-esi nọrọ ebe a ụgbọ anụ wee kpuo mmiri, ịmakwa na o mie mmiri, anyị ana gị nwa ana na Ojiọfọ ga-ana abụrọ maka ebe a tụrụ bọm, ọkụ ya? Ya si ya mee something biko. Jesu wee binie wee si ya dere ji, everything akwụsị. Mana gịnị ka o ji mee ya? O iji kụziri anyị na oge ụfọdụ ọ dị mkpa na anyị ga na-ezu ike. Ụra ahụ ọ na-ararụ abụrọ na uche ya adịrị ya. Ọ ya mee na ozugbo ọ solve the problem, o chetara ha one thing. Now, when you say your prayer, say it with faith. Believe that God will do it, and God is going to do it. Ọ ya mere o ji wee sị, ebee ka okwukwe unu jebe? Ka unu si chere na m ga-anọrọ ebe a? Ka unu si chere na mụ na unu ga na-akparịta nkata ụgbọ mie mmiri? Ọ dịrọ possible. Ọ ya mere na ọ bụrụ na ị ma ekpe ekpere, ị na-ekpe ekpere, eluzu na hope. Enwe na nkoropu, echena na Chukwu ama emenwu ihe na ya, because na ọ ga-emenwu ya. Ọ gụwa ka ọ dị itinye okwukwe gị na ekpere ị na-ekpe. Ihe m chọrọ iji wee endizi okwu n'ụbọchị nke taa bụ na ka ihe esi na-ejọ njọ fụ ihe ọma n'ime. Ịfụrụ na ihe jọrọ Job njọ, mana Chukwu si ya fụ ihe ọma na ya, maka na ọmụa dị in charge. Oge ụfọdụ anyị nwee nsogbu, anyị na-compare onwe anyị with onye ọzọ. Ọ bụrụ ihe Chukwu chọrọ ka anyị na-eme. Chukwu chọrọ ka anyị mara na ọ ya nwa dị in charge. Instead of ibido tibe mkpu mebe chebe na ihe niile aghasago, were ihe ahụ tinye Chukwu n'aka, ọ ga-adị mma. Make the best out of every bad situation. Achọrọ m iji akụkọ wee end ya. O nwere ụmụ nwanyị nọ
ụmụ nwaanyị ọ dịzị ka unu a ka nkịta taa mana trust me, nke a dị good, nke a dị good, yeah, exactly, yeah. O nwere ụmụ nwaanyị nọ na-etu ọnụ, so ofu wee pụtasị na nwa ya nwoke bụ bishọp, na ebe ọ bụla ọ pụta ndị mmadụ na-etue your excellency. Nke ọzọ si ahụ nke gị bụ obere na ịmadụ na nwa m nwoke bụ archbishop, na ebe ọ bụla ọ pụta ndị mmadụ na-etue your grace. Onye nke ịtọ sị ọ na-amakwa na ihe a na-akọ na nwa m nwoke bụ cardinal, na ebe ọ bụla ọ pụta ndị mmadụ a na-etue your eminence. Onye nke ịnọ sị ụnụ amara dị ya na-ekwu ekwu. Ndị Nsụka sị na a na-asị na ọkụkọ na-anyụ nsị bụ na ọbọgwụ apụtabe. O wee sị na nwa m nwoke dị 7 feet 2 inches tall, ma ọ na-ewe 430 pounds. Na ebe ọbụla ọ pụtara ndị mmadụ na-asị my God. Yeah, ndị mmadụ ga-eche na nke ka aka njọ, but he made the best out of that situation. Yes. Ụmụnne m na Kristi, tata ihe a na-agwa anyị bụ na ekpere dị mkpa n'ime ndụ anyị. Ma ọ dị mma ma ọ dị njọ, ka anyị buru nsogbu anyị, buru ekene anyị, buru amamihe anyị, buru ezinụlọ anyị, buru nchekasị anyị na-ebute n'iru Chukwu, maka na anyị ma na onye a na-ekwu maka ya zuru ka eme. Nke a bụ ekpere anyị site na Kraịst onye nwe anyị. Ka anyị kwụrụ n'ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta afụfụ, ọ nwụọ, elie ya, mgbe o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuru, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe m na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m n'otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelu. Achọrọ m ka anyị kpekee ekpere ọnụ. Anyị ga-ekpe ekpere maka ụka nke Kristi na onye isi bụ Pope Francis, na ndị bishọp na ndị ụkọchukwu na ndị niile bụ ndị otu Kristi, wee na-ayọ Chukwu ka ọ gọzie ha niile n'ofu n'ofu, wee na-egboro anyị mkpa anyị niile ka nke arụ ka nke mkpụrụ obi. Anyị na-ekpekwazi ekpere maka ndị isi anyị, ndị isi ọchịchị n'obodo anyị dị iche iche,
n'ebe a na be anyị bụ Naịjirịa na ebe ndị ọzọ niile na ndị niile ha na-achị, ka anyị were obi Chineke wee na-arụ ọrụ anyị dịka ndị isi maọbụ na-arụ ọrụ anyị dịka ndị a na-achị achị. Anyị na-ekpe ekpere maka ndị niile ụwa na-atụ n'ọnụ ka Job, ndị niile na-ata afụfụ, ndị niile na-ada afụ ihe ha ga-eri, ndị niile arụ na-anwụ, na ndị ọzọ niile nwere mkpa dị iche iche. Ka Chukwu onye na-afụ n'ife na-afụ na nzuzo gboo mkpa ha niile. Na-ekpekwazi ekpere maka ebumnobi onye ọbụla n'ebe a n'ụbọchị nke taa, ka iru anyị dị iche iche, ka ebumnobi anyị dịkwazi iche iche. Anyị wee na-ayọ Chukwu ama amasị amasị, onye mara ihe anyị bụ n'obi, makwara ihe ga-abara anyị uru, ka o gboro anyị mkpa ndị niile a. Anyị na-ekpekwazi ekpere maka ndị niile bụ ndị otu Kristi, bụ ndị rapụgoro ụwa, ka Chukwu kpọbata ha n'alaeze ya. Anyị ga-achịkọzi ekpere niile ọnụ wee yọọ nna anyị dị asọ bụ Virgin Maria ka ọ yọtara anyị nwa ya ayịyọ site n'ikpe ekene Maria, ijupụtara na grace, Chukwu pụrụ ime ife niile dị ebe anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka nnukwu ohere i nyere anyị ịgbakọ ọnụ n'obi gị n'ụbọchị nke taa, wee na-ayọzi ka igboro anyị mkpa anyị niile, ka nke arụ ka nke mkpụrụ obi, maka na anyị yọrọ site na Kraịst onye nwe anyị. Asebiara emeyeme ibe yobu akunta Asebiara ebeye ibe yobu akunta Se papa, se boneya, ibe yobu akunta. Se papa, se boneya, ibe yobu akunta. Yame,
uche bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile nara nọ. Onye nwe anyị nara aja otito nke a na-emeda gị obi maka nje anyị, mee ka ọ wụcha anyị ka anyị dị ọhụrụ, meekwa ka anyị were obi anyị niile na-achụnyere gị aja nke a na-amasị gị site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye jiri ihe obere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ite onyinye ndị a nsọ site n'ịwụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu.
otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị n'efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ịgazu ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofu ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na Fortunata dị nsọ, na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna Jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkue Chukwu Nna.
zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewerekwa na nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe ebe. Udo nke osebụ ụwa dịrị unu mgbe niile. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe. Great is thy faithfulness, O God my Father. There is no shadow of turning with thee. Thou changest not thy compassion, they fail not. As thou art been, thou forever wilt be. Great is thy faithfulness, great is thy faithfulness. Morning
mercies above. Join with all nation in manifold witness to thy great faithfulness, mercy, and love. Great is thy faithfulness, great is thy faithfulness. Morning by morning, new mercy I see. All I have needed, thy hands has provided. Great is thy faithfulness, Lord, unto me. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ,
ị na-enye anyị ahụ na ọbara nwa gị dị oke ọnụ iji mee ka ndụ gị dị ọhụrụ n'ime anyị. Site n'obiọma gị, mee ka oke anyị na-ekete n'ihe omimi gị dị nsọ ugboro ugboro wetara anyị nzọpụta n'uju site na Kraịst Onyenwe anyị. Otodri Jesu, second collection. Chineke mo ụwara ya ka mara mma, ụwara ya ka mara mma, ụwara ya ka mara mma, ụwara ya ka mara mma. Ebu mara mma ka anyị ga-abụrụ Chineke mụ. Ebu mara mma ka anyị ga-abụrụ Chineke mụ. Ụwara ya ebu mara mma, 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 ebu mara mma. Otodri Jesu, parish announcement. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $22,152. As of now, we have $10,392 in pledges. Thank you for your support. We still need $11,760 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We still have 16 circles available. To reserve yours, fill out the form in the bulletin. We remind the members of the parish council of our next meeting on Thursday, June 27th at 7:30 p.m. in the rectory basement. Please note that the rectory will be open from 9 a.m. to 12 p.m. on Fridays during the summer. Please be sure to read Father's letter in the bulletin. Otodri Jesu. We've been announcing next week, the 30th of the month, we our general meeting. There's reason today when they on a mass. So activities did so much. But I'm gonna abambo. Dika father onye dika anyị kwere father na nkwase onye lawa azumune enyere aka. I'm going to remind ndị ke nọkwa in town. I know that so many people traveled out of state. But ndị nọ in town gana just can abịa church no matter what activities we attend. Church anyị gbara achako today. But our meeting gawo next Sunday or 30th June. And we put other important event. The day of the memorial service for Deacon Dr. Okafor Uzigwe, as we've been announcing. So,
onye ọbụla jisike bịa ụka that day. Anyị ga-take our time to make sure that all the scheduled activities for the day for that Sunday na anyị ga-emechie ya dịrị ọfụma. Anyway, one of our members chọrọ ebe ọ ga-rent apartment. Ọ ga-like his studio apartment or one-bedroom apartment close to Brookdale Hospital. Ebe ọ na-arụ, biko onye ọbụla nwere the availability ma ọ kwari ma ụta ga-eshi rent, please call me so that we can let him know. If it is a 2-bedroom apartment, he can share with somebody else. So because contact me or any of us or our PRO, Uzo Ezema, so that we can try and reach our brother Dr. Ukenye. I'm on about today. Yes. I'm going to publish it na our forum. Onye isi ndị nne na-agwa ndị nna na-enwetaghị their gift last Sunday during our Father's Day to meet her at the parking lot, in the parking lot after the Mass. Ahụ that onye isi ndị nna anọghị here today. Anyị galajikwe ndị nna galaji ndị nne ụgwọ ekele maka the retaliation ha mere last Sunday. When there's you cannot compete with ndị nne, we can agree to that. So, but onye isi ndị nna ga-anọ in the position to bring that ekele mgbe ọ ga-anọ maybe by next Sunday. Ọ nọghị here now. Next Sunday, because next Sunday go the last Sunday of the month. The last Sunday usually for our youth. All the Kogalazo these days, all as and I know Okibe, because they're in charge of readings. And when one of them asked me to read in Igbo that day, so because after Mass, I got Chidera, I think she is here today. I hear the reading. Our youth now participate in our Mass, especially during their Mass, Hannah they in charge of to officiate, I mean, in terms of every other thing other than priest in Ejeme. So we want them to be active and participate and do the reading as usual. So Sunday, please, only about you twice so that they will be, if possible, they can sing the Mass too. Okay, that's it for this Sunday. Next Monday, the first of, that's after this Monday. The other one, the beginning of Igbo week. Next Sunday, I give me announce the programs again, so that when you all how we feature, and then you find how you can fit into the program. It's Fondi Bonile. So, for bad days, and when today we bad day, and when the moon I get same here today, and one of them. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Thank you. Before Nebo Ajua, yes, Olama were something for in the parking lot.
ụmụaka ga-enwekwe pizza. So agbasa unu emite na parking lot. Any anniversaries? Anniversaries. And when did they make anniversary this weekend? Okay. And when Tao is here now worshiping with us. Any person worshiping with us for the first time today? No. Hey, because I get a Father Franklin for his for being here with us today. As usual, Okuchukwu, I'm sure that now we all got it. I get Jukwe wela ne mekwi here. Ndewoni otodri Jesu. Thank you. Achọrọ m iji ohere a kelee unu niile bụ ndị bịa mas n'ụbọchị nke taa. N'ụzọ pụrụ iche a ma ekele ụmụ anyị ndị savụ n'elu ọlta, Ugo na Munachi. Thank you so very much. Yes, n'ụzọ pụrụ iche a ma ekelekwazi ndị kwaya unu bụgodo egwu ejigo. Ihe o ji bụrụ egwu eji bụ na ọ dị nkenke na-eme ire. So yes, you are few. I'm not gonna lie, but you do great job. Yes, so that's very good. And ana m ekele n'ụzọ pụrụ iche unu niile bụ ndị n'ebe a, ka Chukwu gọzie ebumnobi unu nji nọrọ ebe a, ka unu na-anakwa ka o duru unu n'ofu n'ofu duna unu n'udo na-enwero nsogbu ọbụla site na Kraịst onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Chukwu pụrụ ime ife niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Fortunata oyamba. Como wabile kotata oyamba. Tobonzolio mapamanzino tata oyamba. Mabuza, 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 bonzolio, mapamanzino, tabago yamba. Mabuza, mabuza, tata oyamba. Tobonzolio, batatambanso, tata oyamba. Mabuza, mabuza, tata Tabanzolio basangal sota tata oyamba. Babuza mabuza tata oyamba.